only Maazi-UC. Ụmụnne m ndị Igbo ekene m abọrọchi. Unu n'anya, unu afụ na tata bụ ụbọchị ụka. Ụkwanụ mbọsị ndị otu Kristi niile ji emerụwe emume the Christ the King. Na Jesu bụ eze na-achị mba niile. Bụrụ mbọsị ndị otu Kristi niile na-agbakọwa n'ụwa niile imerụwe mmemme na Kristi bụ eze. So, and also be the end, the liturgical year calendar of the church. So tata ka ife gbasatara doctrine from n'isi mbido wee ruo taa na-akwụsị ya liturgical end of calendar. Ịma na ụnụ bịa n'ụka enwe ye C. So after today, upper Sunday will be Advent maka ọbịbịa nke onye nwe anyị. Yes, ọ bụ na ịbụ onye ụka, you have to know all these things I'm saying. So, but never mind. I know that many of us in the church this morning, but perhaps if you are across this video, please try to listen and watch to the end. I want to pass a message regardless of this. We are all Christians. I need a Christian through baptism. There's no two ways about it. We are all Christian. So, how can we respect our individuals' belief? That is what I'm this morning to say. You see that it's not what you believe, I believe. Everybody have his own belief and his own ideology. But how can we respect, protect the interests of our peoples? That is what I'm here this morning to say. So, whether you are a traditional man or you are a Christian, we should respect each other's belief. Because we have find it very difficult to accept the facts or the truth. But no matter how the truth being, we have to say it, regardless who this may concern. You see that even a lot of things are happening because of the belief of the peoples. So everybody try to prove that he or she is more religious, more glorious than others. So you see that this cannot help us in order to come to unity, love, and peace. So what do I try to say this morning? No matter your belief or your religion or whatever you are worshiping, let us try to respect each other's, because this can go a long way to save us from unending doom. Number onye omenana does not mean na m ga-agwa gị nwa na-eje ụka ka ị kwenye n'ife nna eme. Na ị na-eje ụka ka ị ghara ị na-afụtazi ndị na-eme omenala ka ndị amalọ Chukwu. That's why I say that you are not more religious than others.
We should respect our beliefs, our culture, the way we do things. So, please, my brethren, ọgụ a na-anọ n'iru akwụkwọ ihe gbasatara ụka na ọdịnala is not of use. Anyị niile bụkwa ndị Igbo. Anyị niile bụkwa ndị Igbo. A na-anụghị ọgụ. Ụka ga-eduje dị ha enigwe. Na ọ bụrụ na ị na-eje ụka, ụka ama nduje ha enigwe. Ihe ga-ejide ha enigwe is ezi omume ị mere. Likewise, ndị ọdịnala. Ọdịnala gị ama nduge gị enigwe. Ife ga-eduje gị alaeze ha ebe ha na-eje bụ ezigbo omume ị mere. So ka anyị kwụsị na-anụsogharị ụmụnne anyị ọgụ n'iru akwụkwọ. Ọ bụrụ iwu na mmadụ niile ga-eje ụka. Ọ bụrụ akwụkwọ na iwu na mmadụ niile ga-eme ọdịnala. Majority ihe niile na-eme ọdịnala na bụvu ndị ụka ka ha bụ. Let us accept the fact. Because by baptism, we are a Christian. Yes. After our fathers, mma sikere ha wee gaba nọ ndị bụ ndị mere ọdịnala tupu a convert ha to Christian. So after our fathers to us, anyị niile bụ ndị ụka. But because of the church, some of the church have failed their communicants by not to do the things they needed to do. That's why some are returning back to their father's grassroots. Ordinana. So we have to sit up. If you are a church leader, you have to sit up for your responsibility. Know what you needed to do in order to safeguard your communicants, in order to safeguard that institutions. Likewise, in the tradition, if you are a traditional man, try to do things that people might see you and believed, yeah, this is the way our forefathers worshipped their creators. Let us not try to bring the mindset of divisions because of the religious aspect of it.